Nia bụ businessman na Nigeria mana ya na-eje obodo oyibo je na-ebute afịa ndị nia luo nia na-ejekwuru ndị friends ya ndị nyamalụ solufe gaba pati ebe afọ ịmagolu solufe klọb to before nya anaba. In fact na ya megidezila ife a bụrụ lekụla ọ bụla ya jere obodo oyibo iwe club with them yadana ọsị m nna ọkwana ya ife a na-aga ya na-enjoy onwe ịmagolo na ya mụrụ na onwe one lady na-ata ele ya anya ebe afọ ma ọ nọgide m ya fọzina ya ọjụgbakwa esi asị ya na ọ bịara afịa na ọnago na-abịakwa mgbe dị otu ọsị m na ya na-aga obodo oyibo steeti. So this lady wee fịa nọ ịmagolo like anya oluo one day akọsịa pati osobie si ya ya like ele ya nke nwa ịmago ka ndị ọcha si eme na ụdị mmadụ ya chọọ nke nwa so nya wee kwelụ fana abụọ ebido nnọọ gaba nnọọ pati for the whole time ya nọ n'ebe afọ asị m nne ya nọsịa na pịa ọ na-akpụ ya sị ya kedu mgbe ọ ga-abịa ya bịaba chọka abalị a flight ya bịaba sị m nne ya wee kwakwalụ wee mee gịnị wee chigetekwa azụ fana abụọ bidokwe pịa ọsị ya na ya chọọ ka ya solie bịa Naija ya wee kwelụ osolie bịa Naija fụsịa ndị be ha fana abụọ sokwelu chigete azụ ịmagonu o wee sị ya na ọ ka mma na ogolo ụlọ instead of fanwe ije na-akwụ ụgwọ hotel each time ọ bịa ya wee sị ya mba na ya ma nga ụlọ ya agaghị ata ụlọ na-akwụ ụgwọ ya pịa famụ ụmụaka na-abụ after ụmụaka na-abụ ya wee kpọọ ya wee sị ya na ya bụ onye Igbo ya chọrọ ịnụ nwaanyị ọzọ yes ya chọrọ ịnụ nwaanyị ọzọ mana ya ma mkpọtụ obodo Igbo ya nụọ ya nye edobie n'ụlọ ya zụrụ onwe ya bụ traditional man nke nwa this lady ajụkwa ekwuye n'elu kwuye na this lady jụ na ọkwa ihe ọ ga-abụ n'ọbụla obodo oyibo ya na luo onye anọsịa 2 months mgbe ụfọdụ months mgbe ụfọdụ 3 months this woman will not bother but since afọ ya kwurela okwu nwaanyị anya niile erere elu ya wee naba ya na luo 2 months ọ na-akpụ ya within 2 weeks ya na ọ na-akpụ ya wee chigetakwa azụ wezi ya na ya agwago gị na ya ga-anụ nwaanyị ya wee na luo nụọ nwaanyị nụsịa nwaanyị welu pikchọ fasend alịa ya tii na profaịlụ ihe anya si a na nnekwe na ya gwara ya na ya ga-anụ nwaanyị na ya bụ na ọma mfọs kenye ka ya gara ịnụ nwaanyị ihe mkpanya ga-ekwu ya bụ na dị umeala ama ndị obodo oyibo ọsị m ọbụsịkwa ahụ this lady gbaka ekwuo n'elu kwuo na this lady jụ ọsị m nne ka chigetela ọzọ nwaanyị asaa bụ onye akwụkwọ divorce na ya chọsị ewepụ wee kpebe okpegide kpesị wee gbasa afa bikos dịpa alụra na ọ bụ your culture emere ka ọ bụrụ culture fa because na before no bịa ịmalụ their own culture and ọ befa ka ị bịa fia like anya wee nụ bịa you can't just wake up one morning jete na inwe culture ọ bụrụ na ịmalụ na that culture do very important to you you shouldn't have married her afọ ịghọtago sị wee gbasa afa wee nye esi na ya ga na akwụ ụgwọ ụlọ na-akwụ child support na-eme nke nwa ime ife ji wee gbakọrọ ya what of afịa ọ na-abịa azụ ka ị wee mara ego ole this guy na-akwụ this lady akwa ifugie ọsị m nne ya wee yọ this girl n'elu ya n'etiti na-agba bife agbasa afọ ọjụ na ife achọrọ ide bụ ka be nke ịmagolo ka do transparent ka a ghara esebali asị ka a mee nna ka a mee ibie still this lady jọsị na ya chọrọ ọsị m nne ya na-akwụkwọ ụgwọ nọgide just like that jesie pụta na afọrọ this guy na afọrọ ụmụaka ọmụrụ ihe afọ just like that okolo ụmụ ya na-abụ gairu ụmụaka ya na-abụ nzanwu ifugo ya achọghị ya n'elu chia na n'etiti na-abụ ịma na ihe a na-emekeli na US bụ ịchọrọ ịgba ọsọ ichenji steeti ifefa na-eme just change steeti ọbụla nwere rules nke fa it's not like in Nigeria asị gị na ihe a bụ Nigerian law it's not like that no steeti ọbụla nwere their own rules this girl wee mela ọsọ gbafere ọ na-regret ife achị wee nụọ wee mee gịnị gwa this lady say ya na ya anụgo na ọ bụrụ na ya mana ya kala keep etu ndị ọzọ si keep mana ya mere ka ya do yọta na-agwụ ya ife na-eme na ka a gara izi ezi ọ ga-abụ ọ chọkwa akafa na-abata Naija na-akwụgharị na kịta dị ya nọ na-achọgharị ya na-achọ ụmụ ya weta ka ekene ya fọrọzi ọsị m nne na ihe ya ji wee wetaziela anyị akụkọ ọ bụ na gịnị mere na enyi ya nwoke gwalụdoga wee sị ya na ọ bụrụ kọlchọ na ihe a bụ ịchọ ọ bụrụ na ịmụtara nwa
ọ bụrụ na nna mere, ọ bụrụ na ibia mere, ịghọta na ihe a bụ nnọọ advantage because ịmagonu na ọ jụbara ya sị ya kedu ife bụ reason ụmụ nwoke ji anụ nwaanyị ọzọ, ọ maka nwa ka ọ maka gịnị, what is that? Ya chọrọ ịma ihe ọ bụ. Ọ bụkwa ndụ na nwaanyị can provide that thing for you, why would you want to go for another person ebe ya ga-provide nyakwa ya ihe bụ ihe anwa ya ga-enye enye ya bụrụ na ọ nụrụ nwaanyị ọzọ. Nakwa ifugo ya mgbe fa na-afịọcha ọ sị bụ na enyi nwoke wee gwasị anya before this lady wee kụrụ onwe ya wee gaa iru ọ sị bụ na ọ kwatụrụ mesenja ka nwunye eji wee bụ ya sị ya na nna efe enyi nwoke gwara ya na ọ sigburu onwe ya na-asị and because of that na o nwere ife ga-ejikọzi fa na-abụ. Ọ sị bụ na enyi nwoke afọ esetụgo kịta na US na o nwere ife ya ma ya ga-eme ka ọ bụrụ gị kedu ife ị ga-eme ebe ọ nọrọ n'ụlọ o jesie bata ya nwee okwu ya na ya na-abịa ikwu afọ ịghọtago. Ọ sị na ịgwa m eziokwu ya na regret ya because that lady eziokwu na onye ọcha ka ọ bụta ọ dị eme ka onye ọcha na oli ya ji ife ya melie n'ụwa apị nụ nwaanyị ọzọ nothing more. Ife sọrọ ya nya mee gbaa klọb abalị mee nna m ibie she will take it but nụkwasị ya nwaanyị ọzọ ọ sị mba. Gịnị mere na ịgwara ya agwa mana ịgwara ya late, ịghọtago, ịgwara ya late. You should have told her before ị nụbịa mgbe ka ị nụsịrị ya ka ị ga-agwa ya ekweyọta ebe nna nje mana ama m nọọ ife a na-eme ka e wee mee ihe a ka e wee mee ihe a. Ọ sị m nne na this girl dịkwa smart because na o tinyere ya akwụkwọ mana ịmago n'akwụkwọ tebe n'aka isikwa nke esiro nke ịmagolo mgbe tụtụ chebechisịa Joe wee bata within that period ịma na ọsọsọ 4 years ka Joe bata nyara na mgbe a ga-eji wee prosesịcha akwụkwọ niile adọkọrọ wite tụtụ wee batakwa again na afụgo ka o si wee dị alụzuo n'elu luzuo n'ala. Amụrụ m ife m ga-agwa gị but enyi gị nwoke afọ enyi mere enyi ya enyi mere enyi ya ike gwụrụ. Ndị be anyị daalụnụ ka ọ dịnụ.